Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Otu oge ruru n'obodo ụmụ anụmanụ bụ ebe otu enyi nwere amamihe bi n'ime ya. Aha enyi a bụ Elewe. Elewe buru ibu maa mma ile anya ma nwee ọdụ okike abụọ dị nnukwu nke bụ nke kacha buo ibu ma maa mma n'obodo ụmụ anụmanụ ahụ. Ọdụ okike ya ndị ahụ na-egbukepụ egbukepụ mgbe anyanwụ na-achake nke bụ ihe ịgba ama afọ ole ọ dị nakwa amamihe ya. Anụmanụ ndị ọzọ na-akwanyere Elewe ugwu dịka ọ bụ onye ndụmọdụ na onye nchekwa ha. Ma ụfọdụ enyi ndị ọzọ malitere ikwo ekworo ma na-enwe anya ukwu n'ebe Elewe nọ n'ihi ka ụmụ anụmanụ ndị ọzọ ji akwanyere ya ugwu. Otu mgbe ruru, obodo ahụ malitere ikpo ọkụ dịka ọkọchị dị ukwuu wakporo ha. Mmiri niile wee kpọkọọ, ahịhịa niile wee kpọnwụọ dịka anụmanụ niile malitere ịhụsi anya. Elewe, onye nwere amamihe dị omimi, wee kpọọ oku ka ụmụ anụmanụ niile zukọta n'otu okpuru nnukwu osisi. Ndị enyi m, anyị nọ na nsogbu dị oke egwu. Ala akọrọ na ọkọchị etinyela anyị niile n'ọnọdụ ize ndụ ugbu a. Anyị ga-achọpụta ogbugbo maka ya iji dajụọ akpịrị ịkpọ nkụ anyị ma nyejuo anụ ahụ anyị afọ, ka Elewe gwara ha. Ụmụ anụmanụ niile tamuru na nkwekọrịta n'okwu Elewe kwuru, mana ha amaghị ka ha ga-esi mee ka ọ bịa na mmezu. Elewe wee gaa n'ihu. Ekwenyere m na mụ nwere ogbugbo nyere nsogbu a. Ọdụ okike m ha pụrụ igwumi ala ma chọpụta mmiri ebe ndị ọzọ na-apụghị ịchọpụta. Aga m eji ọdụ okike m gwupụta mmiri iji nyejuo obodo anyị afọ. Obi wee tọọ ụmụ anụmanụ ụtọ n'ebe ọ dị ukwuu. Ha kelere Elewe maka ịchụ àjà ndị ọ na-achụrụ obodo ha na-achọghị ọdịmma onwe ya naanị. Elewe wee malite ozugbo jiri ọdụ okike ya gwuo ọtụtụ olulu mmiri nke zọrọ ndụ ụmụ anụmanụ n'ọnọdụ akpịrị ịkpọ nkụ. Dịka ọtụtụ ụbọchị na izu na-agafe, ọdụ okike Elewe buru ibu dị arọ n'ihi ọrụ dị ike nke igwupụtara ụmụ anụmanụ mmiri. Ọtụtụ oge ka ike na-agwụ ya, ma ọ na-aga n'ihu igwupụta mmiri iji zọọ ndụ ụmụ anụmanụ. Otu ụbọchị ruru, enyi ndị ahụ ndị na-ekwo ekworo n'ebe Elewe nọ wee zukọta ma tamuo. Ọ bụ gịnị mere ọ ga-eji bụrụ naanị Elewe na-egwupụta mmiri iji nyejuo anyị afọ? Igwu olulu mmiri ndị a emeela ka o nwee mpako, bụrụ onye na-enweghị nsọpụrụ n'ihi na ụmụ anụmanụ niile na-akwanyere ya ugwu. Ntamu enyi ndị a mechara rute ntị Elewe, mana o meghị ka ọ kwụsị igwupụtara ụmụ anụmanụ mmiri. Ka ọ dị, enyi ndị a nwere ekworo apụghị ịchịkwa ndụ anya ukwu ha. Otu ụbọchị, dịka Elewe gwuchara olulu mmiri wee na-ezu ike n'okpuru otu osisi n'ihi ike ọgwụgwụ, enyi ndị ahụ tụrụ alo jiri ike ha niile nyigide Elewe ma fopụ ọdụ okike ya ndị ahụ wee gbalaga. Elewe wee nọrọ n'iru uju, obi mwute na ahụ ụfụ ọtụtụ ụbọchị n'ihi ọdụ okike ya ndị ahụ efopụrụ. Ma Elewe jiri obi dimkpa gaa n'ihu egwu olulu mmiri n'agbanyeghị na ọdụ okike ya anọghịzi. Mana mmiri ọ na-egwupụta ugbu a anaghị ezuru ụmụ anụmanụ ịṅụju afọ ha. Oge ụmụ anụmanụ chọpụtara ka ihe merenụ jiri mee, ha chụpụrụ enyi anya ukwu ndị ahụ pụọ n'obodo ha kpamkpam. Ndị okenye na-ekwu sị, iwe na ọnụma dị oke egwu, mana ekworo dị oke egwu karịa ha abụọ. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọlamma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba social media channel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesaara ya ọha na eze. Daalụ sọ.